mopo. Yes. I have to go to our Oh, yeah. How much you buy? Oh, yeah. Ngwakwana anọ m live. Na-emerụ maka isoro Amaokwe TV nna anyị na nkwa ochie ha. Ọ ihe ekwuru bụ ihe a na-eme. Obioma bụ ihe anyị nọ. Deme Honorable nnukwu nwanyị. Honorable Chike ọ nọ n'ụba ya. Amama ahụ ndị nwanyị Amaokwe n'ụwa ihe demeni anyị na-ekele unu. M ga-ahụ nze nọ n'ụba ya a na-ekele unu nze ndị ka o si aga biko wee kịkọrọ ọha na eze ihe a na-emewa ihe taa nwa deme ndị ka o si agakarị ihe unu jikwa na bịa ha anabatakwara ya deme anyị ekene gị deme anyị ekene gị egbuo ya eze polisi eze popo eze mopo m ga-ahụ ndị ọga anyị ndị Obioma ha nọ na-eseli ha na-eme anyị ekene gị ndị ka ya na-emechi aga unu anabatakwala ndị ọgọ bịara gwakana ya aha gị eme anyị ekene gị demeni ọya ị na-abata life ị na-agwa ya bishi esola ya ebe anyị nọ bụ Obioma bụ ebe Eneje ebe nnukwu nwoke Nwachukwu ụzọ na anụwanyị onye ọ na-anụ bụ ọdịnaka Eneje ị na-aya ihe n'ebe a bụ ndị abọ nkwụ ndị ụwanị Amaokwe ewewe ọkwụ na ahụ ya ọhịa ekwuru a na-eme anyị na-achị nnukwu mmadụ Ogbuechu injinia Chukwueke ụzọ ya deme ịgba nkwụ anyị bịara dịka ọ gara ọhụma maka na ihe echichi ewetara ya tiejala tiwe na egwu Oya uje
ihe ekwuluba na-eme ana Igbo amaka egwu adị nsọ na-egenie na na ahụ ka o si aha share this video na ị na-eweta ya ka ndị ọzọ hụ ihe a na-eme ebe a. Okpoto dị egwu. Nah, ya ịhụ na a na-alacha aka kanopi a na-agbajulu ndị mmadụ nkwa n'azụ ga-ahụ ndị nọ n'azụ demenu dọka ya ekele biko ị nwere ike ịgwa ọha na eze aha gị na ihe a na-eme ebe taa ka o si aga ka unu si nabata ndị ọgọ bịala. Eyi oke ihe a ji bịa ozikwala ezi oke ndị okwe na-agwaka n'ugwu mba deme anyị ekene gị ise deme ise daalụ I can get what the Kolunu are drew update and I shouldn't them.